Igbo nze m ọzọ ekene m unu Igbo ndị ọma ji eme ọnụ Igbo nze m ọzọ Igbo ndị ọma asị m ndụ azụ ndụ mmiri biko asị m ahịa na anụ Igbo ji eme ọnụ ihe ọma ya emelụ nwoke ihe ọma ya emelụ nwaanyị na eke n'orie na afọ onye bụ nkwọ biko asị m ibi nọ na-enene vidiyo biko help us share this video helpkwana anyị subscribe na this channel biko onwe okwu ji bịa n'ụbọchị kịta bụ okwu Agbaranze onwe ajụjụ ọ jụrụ kwukwa ahịa maka ndị ụka mana ọ na-asị kpọrọ Chigbo bịa saa ya na bụ ajụjụ biko ọ bụla o si na dị kịta na asị ka wetara unu vidio kwuo unu n'ọnụ Agbaranze bụkwa nwanne anyị nwoke na-eme ọfụma nọ outside the country o nwere okwu direct agba okwu maka chọọchị directly chigbura Chigbo sịsị bịa zaa ya bụ Chigbo zacha ndị ụka abịabịa soli ya zaa maka na onwe ihe ọ gụcha ka a na-ekwukwa okwu omenala ka a na-ekwukwu ihe dị n'ụka maka na ọzọ mere nwa Nsugbe gụchara egwu sị na omenala dị tupu ụka abịa biko kwanụnụ geenụ Agbaranze ntị unu ihe okwu na vidiyo anụnwa. Ụmụ Igbo mma mmadụ ụmụ Igbo ekene m unu ọmụ Igbo Agbaranze unu amụrụ otu nsi kwado ife ụmụ Igbo Agbaranze kwụnya bụ ebe obere ugobere nwanza bekwueru nke si ibi ebe na nkwukwa ya. Ụmụ Igbo enwere ajụ njụrụ nwanne anyị nwoke bụ Chigbo ka ọ za m kedu ife mere ụka ji wee ju eju na be anyị karịa na bekee karịkwuo ndị ọcha nwa nwetara ya ka anyị ga-enụ ntị ka anyị nụrụ otu o si wee bido tu ya tupu mgbe ekwutọbụzi ebe m chọrọ ikwu. Abịa m ka ntinye ọnụ na obere ihe nwanne anyị nwoke Igbo Agbaranze jụrụ na ajụjụ ka m zaa onye m nwere ike ka anyị wee fụ na anyị na-ebuga ife nọchiri ụzọ. Kedu ihe kpatara ụka ji wee ka nkụ n'obodo karịa indọstries na ndị ọcha wetara anyị ụka kasị wee nwee indọstries anyị nwagazi ha wee nwee ụka? Ya bụ ajụjụ kwesịrị ntụkwasị obi. Ife gbasara ajụjụ a nwanne anyị nwoke jụrụ ọ dị nnukwu mkpa ka m ga-esi wee zaa ya ọ dị nkenke ma dị ire bụ ọ bụrụ ihe magburu onwe ya na ụlọ ụka karịrị ụlọ ebe a na-arụgasị ngwaahịa ebe a na-emepụtagasị ife dị iche iche ọ bụrụ ife magburu onwe ya mana ọka obodo anyị si wee dị. Ana m ekwu ya oge ncha tupu ịtaba ụka ụta tazuo o nwere ebe mma atọ ụka ụta ọ na-egekwanụ ntị. Ana m ekwu ya ka ọ dị oke nke mma ma ọ dị oke afọ mma. Ọ bụrụ ọkwanụ m ekwuru uche gị esi na m na-eji wist ya ma na m na-eji Baịbụl were akọba ada m eme ya na-ege ntị uche nke nna ka m na-ekwu. Ọ bụrụ ife magburu onwe ya na ụlọ ụka karịrị ụlọ ngwaahịa kama na ọka ndị na-achị obodo a si wee debe obodo a ndị ọchịchị mebiri obodo a ndị ọchịchị mebiri ụka ndị ọchịchị mebiri omenala. Ana m ekwu ya times with that number. Ụmụ Igbo biko na unu anọ na ife nwanne anyị nwoke kwuru. Nke bụ eziokwu bụ na nwanne anyị nwoke azala ajụjụ a nkọwa ka ọ kọwara ife gbasara ụka ọ zabara ajụjụ mana ife o kwuru tọrọ m ụtọ bụ na ndị ọchịchị mebiri ụka ndị ọchịchị mebiri ma omenala ndị ọchịchị mebiri ma be anyị ya na ọ sịkwa na ọ bụrụ ezi ife ka ọ bụ na ụka ka ebe a na-arụ ọrụ ka m kọwaziara unu ife ọfụma ife mere m ji wee jụọ ajụjụ a gana m ọtụtụ obodo ụlọ ọrụ juru ebe niile karịa ụlọ ụka. Abịa na be anyị ndị mmadụ ejiri ụka egwu ya mere enwe ndị kpatara ego kama fa ga-arụ ụlọ ọrụ fejekwuru ofu onye isi ụka gwu ya na fa chọkaba rụọ ọrụ ya ụka ebe dị otu a ka ọ kpọta ofu onye otu na-esokwa ebe onye isi ụka ka onye afọ nọrọ ebe a ka a na-emezi agbata eke. Ụka ụfọdụ unu na-afụ abụrụkwa ndị isi ụka nwa ya. Ụka ụfọdụ unu na-afụ bụ ndị na-azụ afịa ndị na-arụrụ oyibo kpatara ego rụrụ ya fa na onye isi ụka n'ebe afọ a na-eme agbata eke. Okwu a ga-afịa ga arụ nghọta mana nna gwa gị ka o si wee dị. Ife mere eji arụrụ ụlọ ụka mana ama na ndị be anyị ejiri egwu ịrụọ ụlọ ọrụ ị ga na-akwụ ndị ọrụ ụgwọ enwegasịrị ife ị ga na-emegasị mana ịrụ ụlọ ụka mbata ka ọ ga na-abata ego karịrị akarị. Ọtụtụ ụka ị na-afụ na be anyị bụ afịa ka eji ya azụ fanọrọ na ebe a ka ekpere Chukwu ma ọ ka akụziere gị ife mana ọ ga-afịa gị ezigbote arụ ikwete maka ọ na-abịa ekwutekwara arụ okwu ụka ị chọrọzi ịnụ ife onye afọ na-ekwu ị na-agbaso mba ị na-akpọsi iyi. Gee m ntị ka m gwa gị na ana bekee ebe m nọ ụka dịtụkwa ebe a nke mụ nwa na onwe m jego ife a na-ekwu ebe a na nke a na-ekwu na be anyị dị iche mana ọ na ofu akwụkwọ ka ebunyere ndị ụka. Gee ntị ka m kọwara gị ndị isi ụka nọ na be anyị adịekwu nke bụ eziokwu. Enwero amonsu enwere ekwensu enwere ife ọbụla ji gị ife ji gị adịrị aga n'iru otu isi kwesị aga n'iru bụ ndị ọchịchị. Ndị ọchịchị ifuru mbọsị ndị be anyị ga-aghọta nọ ndị ọchịchị bụ nsogbu anyị mbọsị aka ihe ma na ndị isi ụka na ndị dibịa
bee ego gị kafa na-eri mana ọ ga-afechachara gị arụ ịghọta ife a na-ekwu. Jụgoro onwe gị ajụjụ. Ị ga-afụ onye nọ na be anyị na-enwere ezigbo ife ọ na-eme na-ata afụfụ mbọsị ọ bụla o megide enweta onwe ya na mba ofesi ife ezinụlọ fa eyibe ezigbo akwa aka na-ekwu ọrụ gbago ụlọ ime maka ife obodo afọ o ji ene ndị ọchịchị obodo a doziri obodo afụ mụ na gị na-ata abụrụ amụnsọ bụrụ ukwu esi ọ bụrụ ife niile afụ mụ na gị na-ata bụ ndị ọchịchị. Ọ bụrụ na amụnsụ niile bụ egbotu niile a na-ekwu ife niile na fa nwere ike otu esi eche ka mụ na gị mara ndị mmadụ aka agwụgo. Jụgoro onwe gị ajụjụ. Aka na-ezi ndị mmadụ fa were egbe ji agbagbuo mmadụ. Onye ziri mmadụ ya were egbe ji agbagbuo mmadụ onye dị onwe tiri onwe ya na nsogbu. Enwere ike ndị eke jide ndị afọ jere ịgbagbu mmadụ ajọ ọfụfa sọ na mmadụ ziri gịnị mezi na onye afọ ama nọ n'ụlọ chụọ na nke ofu dibịa ọ ga-eje ka o weta ike ka akpụgbuo onye afọ akpụgbu ka ghara ime onye mere ife dota mana aka na-ezikwasị ga-egbu egbu. Ike niile ifuru a na-eti mkpu ebe niile ọ bụrụ otu afọ ka o si wee dị. Ọ bụrụ otu afọ ka o si wee dị. Ọ na-abụzi oruzie mgbe a ga-emezi ife ike onye ọbụla ga-afụzi anya enwezi onye ị ga-afụ onye ọbụla agba ọsọ ya bụ nsogbu mana a na-akọwara unu a na-agbasọ mba. Ọtụtụ ụka ị na-afụ na be anyị abụrụkwa ụka nwe ya agba mmadụ kpatara ego nwe ya tinyezi onye isi ụka ebe afọ ya na onye afọ a na-agba ekweta eke onwe ike okporo ogbu isii onye nke ekporo ịnọ enwe ike okporo asaa onye ekporo ịtọ. Ife a bụ ife na-eme na iju efe ụka juru ebe niile. Jụgoro onwe gị ajụ ụka juru ebe niile aja ife na-akawanye njọ. Ọ bụ na ndị mmadụ ji obi fe na-eme na fa ji eje ụka wee na-akwụba aka fọtọ ọ dị ka aja ife ga-eju ebe niile. Nwanne anyị nwoke sịkwara na ụka bịa tikwetakwa ofe gbasara ụlọ akwụkwọ ndị ụka rụ mmadụ ama agụ nwa ebe a o doro mụ na gị anya ma igwe nwaanyị eziokwu. Mgbe anyị na-etolite ụlọ akwụkwọ anyị gụcha ndị ọchịchị na-ana iyi na-eme nwụrọ ndị ụka gorozi n'aka ndị ọchịchị ego ole ka a na-akwụsị na ya taa ị ga-akwụnwe ụgwọ akwụkwọ ịma mmadụ onye kpọpụtazụrụ ụmụfa ebe a ji etinyechaba n'ụlọ akwụkwọ ndị ọchịchị na maka nke ndị ụka gara ezigbo ọrụ. So ofu onye mmasị gị na ọrụ ụlọ akwụkwọ na mmadụ ga-agụ nwa ebe a bụ OPM. Ndụ m bụ ịgwa gị nke bụ eziokwu na ị na-eje ụka agbasara m mana ifuru nke bụ eziokwu ka mma gwa gị nsogbu anyị nwere tata mana ndị isi ụka enwere ike ime ya ọnụ kwuo nke bụ eziokwu. Mgbe ọ bụla fa na-atị gị ukwu esi n'obe nna gị ife dị otu ọ bụrụ ife afọ bụ nsogbu anyị. Ife bụ nsogbu anyị bụ ndị ala ndị ọchịchị na-achị mụ na gị mana ndị be anyị na-agha arụ ụka ya mezụrụ onye ọbụla ji wee gbarụzie gbara n'ụlọ ka ijuru onwe gị ajụ nwa ikorobịa gụchaa akwụkwọ bụ na nwetara ọrụ o je kụwa ọkpụkpọ m bido mebe ụka enwe ụra na-arụ a na-arụchara mmadụ ya were emebe ụka. Jụgoro onwe gị ajụjụ. Ọ bụ na onye afọrọ ọrụ ọ ga-arụ ọ ga na-eme ụka kedu ebe mere o ji eme ụka ọrụ ka ọ wee kpata ego mana ọ fịara arụ anyị iche echiche kama anyị na-akpọ iyi na ọmadịrọ iri otu ọma na ọmadịrọ iri otu ọma. Ife mere ụka ji wee juo eju na be anyị karịa mba ofesi na ndị be anyị ji ụka achụ ego ya mere ya nwere ife ọzọ. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ ụka dị n'obodo oyibo enwetube mgbasị m fụrụ nje n'ụlọ ụka fụ ka a gwara mmadụ na ajọ mmadụ na be nna ya na ajọ mmụọ mere nke dị otu a mmadụ adakwa n'ala kedu ife mere o ji wee bụrụ sọsọ na be anyị ka ọ na-eme. Nchọka nwanne anyị nwoke bụ ọpọ Chigbo zakwa m ajụjụ a kedu ife mere ife ga-amara tụkwasị bara aka n'isi ọ na-adagharị na ajọ mmụọ na ukwu esi kedu ka eme na adake ukwu osisi niile a na-egbu na be anyị jụọ ndị na-ana bekee inwe anwa gbutuo ofu ukwu osisi na ana bekee ọ dịrọ m ka ị ga-apụta na nga mana ị ga-afụ ọgbarụcha ukwu esi dị na be anyị egbutuo esi na ajọ mmụọ ka egbutugedere ukwu esi niile adị na be anyị kurigoro ife niile a na-akụri ife ọ na-aka mma ka ọ na-aka njọ ịma maka ife ndị ọchịchị emebe ife kwesịrị na afa ga-eme ya mere mụ na gị ji ata afụ. Nwanne m nwoke bụ ọpọ Chigbo ana m eche gị nchọ ka ịza m kedu ife merụ mgbe ọ bụla na-emetụ mara aka n'isi asị na agwọ na onye afọ n'ime na nke dịkwa otu a gịnị mere ọ na-eme na ana bekee mana ụka dịkwa na ana bekee a na-ekwudo okwu ụka a na-ekwu ndị ọcha echiri ike eje mana ịfụ ndị ọcha nke na-eje eje ife dị iche mana nke ndị be anyị ga-asị gị gị nwụọ na ọma dịrị gị na mma na omemme nke dị ụta ndị bụ ndị kpọrọ onwe ụka. Ife mere ụka ji wee ka na be anyị na ndị mmadụ na-arụ ụlọ ụka na be anyị ka ba wee chụwa ego ọ na ọrụ fa ka ọ bụ na ọ bụrụ ka iche ya nwere ife ji ga-eme mana ya na-aghọta onye mere ụlọ ụka ji wee ju eju ọ jụrụ eju mana aja ife ka na-eme. Nsogbu anyị nwere bụ ndị ọchịchị gacha ndị isi ụka gasịa ndị dibịa ịfụrụ mmadụ ịta mgbara afa bụ nsogbu mee mụ na gị ji ata afụfụ enwere ife ọzọ ọ gwara ka ọ lọm n'ọnụ ka emesịa m. Biko Igbo mụrụ nze m ọzọ na-afụgo nya vidio na-eselukwa na m nenechi na anụgo n'ihe okwu biko onwe ihe ọbụla ịchọ okwu maka nya vidio chila your reaction kọmentị ya na this post biko enye anyị thumbs up bụkwana ndị like button ka vidio anụ wee gaa viral. Ịchọkwa ime wapụzi nke ka nke ishiela nya vidio drop your comment subscribe na this channel egbeda notification dịka bell na-akụkarịrị nkịrịrị m ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio Igbo mụrụ nze m ọzọ ka enwe nọ mgbe ọzọ.